Oito dele Jesu. Tata bokan kishi n'oge na-adanyeghị n'emume afọ nke atọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ọnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, Felix na Rita Mosu na-ayọ ka Chineke bịa n'olu ha gboro ha mkpa ha. Ezinụlọ nwanna na-enye Chineke ekene na-azụkwa uju ndụ n'isi Chioma Margaret nwanna na-ayọ ngọzi na nchekwaba Chineke n'isi ya oge ugbu a ọ na-elota mgbe eji were mụọ ya. Oge ọ kọluo n'ezinụlọ ya na-enye Chineke ekene na-azụ ya ọkwa ka Chineke na-echekwaba na-edu na-agọzi Obinna ọkọlue oge ugbu a ọ na-elotakwa mgbe eji were mụọ ya. Philomena Okodi na-enye Chineke ekene ka ọgọ ya nwanyị Kristiana ilu ụlọ ọkwụkwọ ya niile n'ụlọ ihe niile si wee gaa ọfụma, wee na-ayọkwa ka ihe ezinụlọ nyanwa na onwe ya bụ Philomena Okoli ihe adụ n'obi ka Chineke n'olu ha. Ezinụlọ Makụ na-ayọ ka Chineke n'olu ekpere ha n'isi Ebere Eze Okoye ka o si na-apụọ ya were kunie ọsịsọ. Ezinụlọ Ikebụdụ na-enye Chineke ekene n'isi Amari Kelenna Oje na Benjamin Ọkọlue bụ ndị nke na-eleta mgbe eji were nwa ha ka Chineke na-agọzi ha na-edu ha. Ezinụlọ Ogoke na-eji ike na-enyekwa Chineke ekene n'isi Ngọzi Ogoke onye na-eleta mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa nchekwaba Chineke ịhụnanya na odudu ya n'isi ya. Francis na Dorothy Akpamkpọ na-ayọ maka ihe ha bụ n'obi na ihe ezinụlọ ha niile bụ n'obi. Ịma Ikebụdụ na-enye Chineke ekene n'isi Francisca Ọkpalaire. Ọ na-ayọ ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-echekwaba ya. Ndị Holy Spirit Charismatic Renewal na-ayọ ebere Chineke, nchekwaba ya na amara ya n'isi kọmuniti anyị niile, wee na-ayọkwa ka community prayer nke ha ga-eme March 1 8 AM wee ruo na 11 ka ọ bụrụ nke ya ga ọfụma na-enweghị nsogbu ọbụla. Bọni na Mata Ụzọ Ndụ na-enye Chineke ekene ka o si tiekwa ofu arọ n'isi Boniface Ụzọ Ndụ, wee na-ayọkwa ka Chineke na-agọzikwa ya wute arọ ndị nke dị n'iru, nyekwa ya arụ ike na ogologo ndụ oge ugbu ọ na-elota mgbe eji were mụọ ya. Helen Egbuniwe na-ayọ maka mara Chineke, ngọzi Chineke n'isi Uju Ezechukwu, Stella Okonkwo, Cheta Ezechukwu, Frank Ọkpalaire na Mario Je, ndị a niile na-elota mgbe eji were mụọ ha. Ndị Legion of Mary na-ayọ maka mkpụrụ obi Sirina nwanyị mma ebe egwulem. Ife adịka nwa Okoye anyị ya na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dorothy Okoye Obiora.
ezinụlọ oge oke na-ayọ maka mkpụrụ obi Jude oge oke, ezinụlọ ụfọdụ na ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Chinwe Ututo, ezinụlọ Nwadiogbu na-ayọ maka mkpụrụ obi Collins Ụbaka Nwadiogbu, Kalista Ebere Uzokoye na-ayọ maka mkpụrụ obi mamụ ya onye nke rapụ na Tọzdee anụnwa, Ndidi Obi Mbadugo na-ayọ maka mkpụrụ obi Collins Ụbaka Nwadiogbu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke masị anyị tata bụ ụkọchukwu Maslinus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe. Edupụta ngwa Chineke ji ike niile
Chineke nna anyị ndị ji ezi obi na eziokwu efe gị ka ị were ka ndị nke gị biko nye anyị amara gị ka anyị na-ebi ụdị ndụ ahụ na-amasị gị ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị site na adịghị inwe n'anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na chi eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Onye nwe anyị kwuru sị, abụmọnụ ga-adịrị onye ọbụla tụkwasịrị obi na mmadụ, onye chekwubere n'ihe nke anụ ahụ, onye nke kpochiri obi ya n'ebe dị nwere nọ. Ọ dị ka ahịhịa dị n'ala kpọrọ nkụ. Oge ihe ọma bịara, o nweghị anya eji hụ ya. Ọ na-anọ na mkparịkpa bụ ala nnu, na-enweghị onye bi na ya. Ngọzi dịrị onye tụkwasịrị dị nwere obi, bịa were dị nwere mee nchekwube ya. Ọ dị ka osisi akụrụ n'akụkụ mmiri nke gbara mgbọrọgwụ ruo n'ime mmiri. Oge okpomọkụ bịara, ọ naghị erute ya. Akwụkwọ ya niile ga-anọgide ndụ. N'oge ọkọchị bịara, ọ naghị enwe nsogbu ọbụla. Abịakwa, o nweghị mgbe ọ na-anaghị amụta mkpụrụ. Okwu nke Osebụwa. Abụ ọma na nziza ya, ihe anyị ga-aza abụọ, aṅụrị ga-adịrị onye tụkwasịrị obi na dị nwere. N'ezie, aṅụrị bụ nke onye ahụ na-anaghị eso ndụmọdụ onye ajọ omume, onye na-anaghị eguzo n'ụzọ ndị mmehie ma ọ bụ sonye ndị na-akwa emo. Kama, aṅụrị ya bụ iwu nke dị nwere. Ọ na-atụgharị ya n'oge ehihie n'anyasị. Ọ dị ka osisi ya kụnyere ebe mmiri si eruda, nke na-amịta mkpụrụ n'oge ya. Akwụkwọ ya agaghị anwụ, agamnihu ga-adịrị n'ọrụ ya mgbe niile. Onye tụkwasịrị obi na-adị nwere. Ọ dịghị otu a maka ndị ajọ omume. Ikuku ga-ebusasị ha dịka o si ebusa otu ọka. Onye nwe anyị na-echegide ụzọ ndị ezi omume, mana nke ndị ajọ omume na-eduba na mmebi. Onye tụkwasịrị obi
ndị Kọrint. Ọ bụrụ na okwuchukwu anyị na-ekwu bụ na Kristi bilitere n'ọnwụ, gịnị mere ụfọdụ n'ime unu ji ekwu na ndị nwụrụ anwụ anaghị ebilite ọzọ? Ọ bụrụ na ndị nwụrụ anwụ anaghị ebilite ọzọ, ọ pụtara na ebiliteghị Kristi? Ọ bụrụ na ebiliteghị Kristi, okwukwe unu lara n'iyi, unu ka nọkwa n'ime njọ unu. Ma nke jọgburu onwe ya na njọ bụ ndị niile nwụrụ na Kristi nwụgidere ọnwụ nwụọ pee. Ọ bụrụ na nchekwube niile anyị nwere na Kristi bụsịrị sọ na ndụ ụwa, ọ pụtara na ụwa ọjọọ anyị kacha njọ karịa nke onye ọbụla ọzọ dị n'elu ụwa. Ma nke bụ eziokwu bụ na ebilitere Kristi n'ọnwụ, ọ bịakwa bụrụ mkpụrụ mbụ nke ndị dara mba n'ụra. Okwu nke usekụwa Mgbe Jesu si n'elu ugwu gbadata, ọ kwụsịrị ebe ala dị rarị, ebe ọtụtụ ụmụazụ gbakọrọ. Nnukwu igwe mmadụ so ya nọrọ ebe ahụ, ndị si na Judia niile na Jerusalem, tinyekwara ndị si na mba mmiri nke ọnụmara Taya na Saịdọn. Jesu wụkwasara ụmụazụ ya na ọtụtụ ndị otu ya anya were kwuo sị, ngọzi dịrị unu bụ ndị ogbenye, alaeze Chineke bụ nke unu. Ngọzi dịrị unu bụ ndị agụụ na-agụ, unu ga-enwe afọ ojuju.
ngọzi dịrị unu bụ ndị na-akwa akwa, eze ga-agwa unu ọchị. Ngọzi ga-adịrị unu mgbe ndị mmadụ na-akpọ unu asị, mapụ unu n'iwu, bịakwa na-akọcha unu, na-ekwutọ aha unu n'ihi nwa nke mmadụ ka ga-asị na unu mere arụ. N'ụbọchị ha mere ihe ndị a, ṅụrịba na ọṅụ goriwenụ, n'ihi na ụgbọ buru ibu ga-eche unu n'eluigwe. Otu n'ihi ụgwọ goriwenụ, n'ihi na ụgbọ buru ibu na-eche unu n'eluigwe. Otu a ka nna nna ha mere ndị amụma mgbe ochie. Ma ahụ ga-adịrị unu ndị ọgaranya na-amaghị Chineke, n'ihi na unu enwetala ihe ụtọ ugbu a. Ahụ ga-adịrị unu ndị akpọjurila ugbu a, n'ihi na agụụ ga-agụ unu. Ahụ ga-adịrị unu ndị nọ n'ọchị ugbu a, n'ihi na eze unu ga-akwa akwa. Ahụ ga-adịrị unu mmadụ niile mgbe mmadụ na-ekwu ihe ọma banyere unu, na-ajapụ unu, n'ihi na otu a ka nna nna ha siri jafue ndị amụma mgbe ochie. Ozi ọma toseburu ụgwọ. Meribut, merasa mata, mau kau orang muka ada yang menolak ada diku. Emas tu beri ke mata, ni berang muda Cina ke. Orang kau gabo ai kede ya, orang nyaman ini sinak kaya biar. Ai kede ya makana, asin je kelas saya, ayam mama bana saya. Ọ bụrụ na eji eke azụta ihe ọma niile Chineke mere gị, ọ kachakwa ikuku a anyị na-eku. Ọ bụrụ na eji ego azụ ya, a ma etile tarifu n'elu ya. Mana ọ bụrụ na eti ihe, ị mara n'ihe ọ pụtara. Mana Chineke na-enye anyị ya n'efu. Ọ bụrụ na onwe ihe icheta o mere gị, cheta na ịdị ndụ taa, kelee ya, jaa ya mma. Nwachukwu si n'ala ala obi gị kelee Chukwu. Ọ bụrụ na o nwere ihe icheta, mana ọ bụrụ na icheta echiche azụ kemgbe izu ụka ị ga-ahụ na ọ na-edugi were na-apụ na-edugi were na-abata. Ị ga-ahụ na akụrụ akụkụbeghị gị. Ị ga-ahụ na mgbe ị nyara pụta anya na abata, ị ga-ama na ọtụtụ ihe na-eme n'ụzọ. Ị ga-abara n'abalị wee letakwa. Ọ bụ n'ụzọ ọ bụ na enweghị ihe ị ga-eji kelee Chineke. Lee anya gburugburu gị, ị ga-ahụ ịdị mma Chineke. Ile anya n'ihu, ile anya n'azụ gị, lee anya n'aka gị, lee anya n'aka ekpe, ị ga-ahụ ihe niile isi Chineke a dadị daalụ. Onye na-eme mma daalụ. Chukwu okike daalụ. Ị ga-ahụrịla ndị ga-eji kpọọ ya oke mmụọ na-eri oke aja. Ị ga-ahụrịla ndị ga-eji kpọọ ya otu mfere mmanwụ. Ị ga-ahụrịla ndị ga-eji kpọọ ya akpara. Ị ga-ahụrịla ndị ga-eji kpọọ ya mmụọ ka mmụọ. Ị ga-ahụrịla ndị ga-eji kpọọ ya Chukwu onye na-achị elu were na-achị ala. Ndị okenye iri abụọ na atọ na-akpọ ya isi ala. Kedu maka mụ na gị? Anyị bụ mmadụ ekele eke. Gịnị mere anyị aka na-akpọrọ Chineke anyị isi ala? Gịnị mere anyị aka na-ekele ya? Ọmụma niile ndị a azụtara ya n'anya. Ọ bụrụ na eji ego azụ ị ga-ahụ ebe a na-ere ya. Nwachukwu si n'ala ala obi gị kelee ya, maka na Chukwu adịkwara na gị mma. Aha ya bụkwara onye na-eme mma, ndị gị marakwana ya ahụ ihe ọma. Kelee ya maka na ọ dịrị gị mma. Si n'ala ala obi gị kelee ya, akwụkwala eri abụọ Nwachukwu. Akwụkwala eri abụọ. Chineke agọzighị gị, akwụkwala eri abụọ. Hapụkwa ihe ndị ahụ nọ gburugburu gị na-asị gị gwa deemụ. Ọ bụla na onye na-eto onye na-amụnyere ya. And those ones too shall pass away. Maka na ọ bụrụ na nsogbu na-abịara anyị na okirikiri anyị amaghị ego na anyị kemgbe. Mana ebe mụ na gị na-etoro taa, anyị ga-eto onye na-aga. N'ihi na Chineke si na ebe ya ga-eto na anyị ga-adị ndụ. Gbagwedere maka gị na gị. Soro m n'ụwa abụọ. Gịnị ka
Amen. Ụmụrụ ahụ ga-achọ ka anyị pụọ mana anyị ga-ekwekọ ya ọnụ dịka ndị obodo anyị ga-ekwekọ ya tụrụ ya mana aga m achọ ka anyị na-abụ abụ ọ ga-abụ n'English. Aga m achọ ka anyị na-abụ abụ just the chorus. A na-abụ ya chebie echiche n'ime the words. Chebie echiche n'ime adịghị ọ ga-abụ na aga na-abụ n'oge okwu Chineke na-agba anyị taa. Abụ ahụ sị Amen.
na o dipendere na ndị agha ole ya mara. In the middle of that, we did a snap of
disappear every minute. That is why children is here. And only to pass over here to we now enjoy and celebrate the gift of the children. How about you? We have Mom, Magma, I need to get one. Children can have one. That's the other one. You see that those things are just valueless. None of them can help your rescue. You must start seeing reality. One single wrong investment, it disappear. Listen to me. That God that did it before will also put you up and keep you where even above where you were before. Let us love the giver more than the gift. Can you spend time for God? There is life and stability in Jesus. All I can be difficult. Yes, because it's a journey. But I don't want to be there because it's a journey. And what do you say to you? Now you are in a now you are in a oh, you know that you can see a man, I will not talk easy man. Oh, when I will not easy man. So what I say, all the
listen to me. Oh, when you want to be in our mind, you want to be Chineke can do it for you 100 times. And even though you are so holy, God can still use him and do whatever God wants him to do for you. If you trust this God, all you can do is so holy, if you lift him up in prayer, God has a way of doing that thing which you and you will see it clear. But we need to trust God. We need to trust God. Can you do what you can? Go with your hand. Honestly,
ekpere nke ndị kwelu. Chineke na-asị anyị tụkwasị ya obi taa ka o nwee ike dịrị anyị na mma. O nwere ihe mmadụ na anụ ahụ ga-enye anyị, ihe ọma niile si n'aka Chukwu were na-abịa. Ọ bụ ya bụ onye na-enye were na-echekwakwa anyị n'ime onyinye ya. Ngwanụ ka anyị rịọ ya maka amara nke anyị ga-eji nụrụ okwu ya ma nwee ike nke anyị ga-eji mepụta ya n'omume. Ndị ji Together in Mission
Oni ye na basket. Ande meta beriye age kuya oge amo kwa. Mandi jigo ke ha complete piano ye na basket go na de makoriye.
n'ihi ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mmụọ ya na Virgin Maria ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọhụrụ n'elu obe ya si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ihe nke anyị na-eso igwe ndị ọma niile eluigwe na-ekepụghị oge niile n'ukwe na ekwe. Otu ahụ o siri mee mgbe e bichara nri anyasị o buru iko mmanya nyekwa ji ekele na otuto onye ya ụmụazụ ya sị naranụ nke ya ṅụọnụ ya niile nke a bụ iko nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi imeriime mmadụ nke e were gbaghara njọ ha na-emenụ nke na ncheta nke anyị
Kristi. Ka Kristi n'onwe ya were anyị na-enye gị dịka onye nke zuru oke mgbe niile, ha were soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu na ndị apọstụl na ndị gburugburu ihe okpukpe na ndị niile dị nsọ were keta oke alaeze nke eluigwe. Ọ bụ na ịrịọ anyị na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasara nchekwube. Anyị ji ume arịọ gị ka o sebụrụ ụwa ka anyị na-agịdịkwa mma ọzọ wetara ụwa udo na nzọpụta. Anyị na-arịọ gị maka nzukọ gị n'ime ije n'ụwa, maka mmadụ gị bụ Pope Francis, Jose, bishọp anyị, na ndị ụkọchukwu, na ndị ọgbọnta gị niile, na ndị niile Kristi ji ọbara ya gbatara gị. Mee ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya. Nara Jose bụrụ ụwa aka ndị ezinụlọ gị ndị ikpokọbara ndị elu gị n'ebe a. Were ebere jikọọ ụmụ gị gbasara n'ụwa niile, o nna nwere obiọma. Nabata na alaeze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile afụrụkwa nke a ndị omume ha sọrọ gị. Anyị jikwara iru ebe ahụ soro ha siri na nwere n'otuto gị ebere site na Kristi ịnwere anyị onye isi na ya iji ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na mmeso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị Chukwu nna dị ike niile, nsọpụrụ na otito niile
nụ anyị. Ụbọchị ụka gara aga anyị kere envelope maka Together in Mission. O nwere ndị enwetabeghị emebeghị pledge. O nwere ndị dị etu anụnwa ndị pledge bịara ndị enwetabeghị envelope. Anyị dere envelope abịara n'ụlọ ana ụbọchị ụka bịara gara aga ha enwetaghị ya. Ndị dị etu a n'ebe ha wenye aka elu ka ndị ushers wetara ha envelopes. Ndị enwetabeghị envelope to pledge for Together in Mission nke eji enyere parishes ụwa na-atụ n'ọnụ aka na archdiocese anụnwa ha wenye aka elu ndị enwetabeghị envelope. Anyị nwere ndị dị etu a anyị wenye aka ndị ọsha biko weta na envelope ebe a unu n'anya n'aka ekpe m o nwere ọzọ ofu onye wenibe n'aka ndị ọsha biko ka anyị weta ka anyị kee envelope ozugbo wenye n'aka unu ewetuna ọ bụrụ ọsọ mmadụ abụọ adị nshọ nke ahụ anyị karịrị ya na ịbịa n'ebe a iruru ha pụọ n'iru ebe a ndị ọchịchị ndị ọzọ ka anyị nye aka ka anyị gaba ka anyị wenye aka. O nwere parishes ndị anyị ka mma o nwere mgbe anyị dị etu ọnụ ha dị ndị ọzọ na-enyere anyị aka kịta ọ bụ ihe aṅụrị na anyị so enyere ndị ọzọ aka. Unu lekwu anya na bọọdụ dị n'ilo onye apụpụta ụlọ ụka anyị na ihe anyị na-emepụta na-eji ewere edozi ụlọ ụka anyị. Onye ya apụ ya na bọọdụ dị n'ilo na-ewere n'aka ka afọ ụnụ ebe onye anọ nọ ka ha na-agazi n'iru ndị natara envelope ọ ya dị mma anyị kọmplitie ya ebe a ndị ya enye nwa anyị envelope back ime ka pledge anyị eme ya ndị ama ememe ya ewere ya na iwetakwa ya ụbọchị ụka ọzọ tinye ya na basket ka ọ bụrụ nọ na parish ebe a itinye ya ebe esi anadịta n'ụlọ fada anyị enweta ya. Ka anyị letakwa na anyị na-akwado ikusa nke a ga-eje n'ọnwa Jun. Ọ bụ na Houston, Texas. Ụgbọelu dị na ya na họteelụ ebe ya nọ. Onye chọrọ dịka anyị si wee kwu ozi ndị a dị na bọọdụ ije iseli ya na foto were mezie ihe dị na ya ime ya n'oge isepụta nwa ego ya dị na akpago. Anyị ji ohere a wee na-ekene ndị niile bụ ndị parish anyị nyaa jere na Cathedral maka Black History Month. Ndị bịara ebe ahụ ya akwụkwanụ na anyị zatara afọ anyị wee were ohere a wee na-akpọpụta Frank Eze ka ọ pụta ebe a na-akpọpụtakwa Greg ọ ga-amaka ka ụnụ pụta. Ha na-apụta unu gosi ndị parish certificate unu bụ ihe e nyere ha. Oge ugbu a ana m ayọkwa all the recipients ndị parish ya na join ya ka afọ ndị niile tesibigoro their medals from the diocese ma ejide medal ga ebe a ihe ga-ejighị ihe pụtara nkịta ka unu nọnyere ha ka ndị unu fụkwanụ na the archdiocese na anyị na-apụta join ya nụ ha kere ebe Dr. Abuchie nọ kedu ụfọdụ bọdụ eze chukwu ọnụ ya ka m join kwuelu mmadụ anyị na-echere na anya fọrọ bịa join ya n'anya
ka ọ na-abịa ndị a bụ ndị kamgbe e bidoro ihe for 24 years na ndị a bụ n'ụzọ pụrụ iche ka ha si wepụta ya na the archdiocese. Ndị lectors anyị na-elotere unu n'ụka na-abịa na unu ga-enwe nzukọ ọnụ ụbọchị ụka na-abịanụ ọkwa ya oke maka mmeke eshio altar servers ụbọchị ụka na-abịakwanụ unu ga-enwe practice unu ndị altar servers. Kịta ana m akpọlite Julius Ekeọmọdị Julius Eke unu n'anya n'azụ nyanwa bi West Obi na maka ụbọchị ụka ọbụla ọ na-anọ ebe a nwanne ya nwoke onye tọrọ ya rapụ o were bee wee sị nna ike bodo na ọ bụrụ ka ihe a si adị na ya marakwa ọkpọmọmasị na ọ bụ ya bụ okenye nọzi na be nna ya so unu mara ka ọ na-adụ nsi otego mebere nke mụọ so anyị malụ ka anyị richie out anyị malụ ka anyị si eme oge ndị otu anyị ebe anụnwa bụ ihe metụtara ka anyị richie out to him na ndo anyị na-edota gị n'ekpere. N'otu aka ahụ ana m akpalite Kalista Ebere Eze Okoye ka ọ kwụrụ ọtọ. Unu na-enye anyị etu o si tụgọba onu ya ama ma mụ ya rapụrụ ụbọchị Tọzdee anụnwa ọtụtụ n'ime anyị maara ma mụ ya mgbe ọ na-ebe anụnwa anyị na ya na-abịa ọ na-abịa ụka ọ na-eme ihe niile ose anyị nọrọ ebe a ọ nwụrụ na Tọzdee ka Chineke si wee kpọrọ ya ya na onwe ya na-ebe anyị makwara nna nwụọ nne nwụ ha ọ dị ụka ụwa ga agwụla mana ọ kwubere dịka Kraịst gwa anyị ọ bụ ihe ruru onye ọbụla anyị na-asịkwa ya ndo wee na-asịkwa ndị parish anyị anyị malụ ka anyị si eme na etu anyị si eme ka anyị gbaruoro ya egwu. Daalụ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụ n'ọtọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụ n'ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. N'anya ọ bụ ụbọchị agba aka. N'anya ka akụkọ na ya aka. You are welcome. Anytime you are around here, please come back and worship with us. Daalụ. Ọ ka nwekwara ndị nke nọ n'azụ mmadụ abụọ ka anyị na-anya ebe ahụ n'aka ndị anyị na-ekelekwa anyị na-ekele ndị niile na-abịa ụka tata bụ ụbọchị izizi ha na parish anyị. Biko kwụrụ na ọtọ n'azụ ka afọ unu ndị nke nọ n'azụ n'aka ndị m ka afọ ebe unu nọ. Daalụ. Anyị na-ekele ihe nji ebe a nụọ unu n'anya flyer ahụ a ga-etinye na bọọdụ ma ọ bụ na akọrọ etiche anya. Ọ bụrụ na ihe a na-ekwu bụ eziokwu ana m asị ndị be anyị nọ ebe a enwebeghị Nigerian passport. This is a big opportunity. Ihe nji ekwu ya bụ ọtụtụ n'ime anyị ndị nke mere ofu arọ na-abụọ megoro ya onwe ndị enwetabeghị nke ha ọkwa eziokwu mana ndị anụnwa ha si New York abịa ebe a ha na-akọwa na ọ ga-abụ na April 10
wee ruo na April 13 ka ha ga-anọ na St. Eugene ebe a enwee changes eme ka anyị mmadụ ma nke ka nke bụ a ga-eweta flyer anụnwa dị na bọọdụ dee ya correct date dị wrong ya na nke ka nke bụ na ha ya abịa ebe a ịkọmpliti application ya ewe ya ọ bụrụ na ije ebe afọ ije were application ịkọmpliti ya mee ihe asị gị mee na ya ụbọchị ahụ ha ya anọ ebe a ihe enwetakwa paspọtụ gị ha bụ mashin abịa ebe a ha ga-eprinti ya ebe a ga-enenụ m ntị biko ka enye m ntị ụnụ n'ihe m kwuru na abụghị na-eme ka mkpuchi anụ ha ya anọ one week ebe a mana abalị ịtọ bụ ihe ha ya anọ abalị ịnọ ka ha ya anọ ebe a were nwa onye ọbụla ihe eme aka apọịntmentị ebe a na the Biscom ma ije n'anya ime ihe niile agwara mee na ya nke ọzọ dịkwa mkpa bụ ka o si wee kọwalụ m enwere ike anụchara m maka oge ụfọdụ adị m anụ ihe ọfụma nke ọzọ dịkwa na ya bụ NIN National Identification nke bụ iwu na ị ga-enwe tupu ga-enwe paspọtụ ọ bụrụ na ị nweghị ya maka enweghị ugboro abụọ unu ga-enu ntị ọ bụrụ na ị nweghị ya i were the copy of it were bịaba ọ bụrụ na gị enwebeghị ihe ịbịa ebe ahụ ime apply and ha ihe enweta ya ebe ahụ unu ghọtara ihe m kọwara ọ bụrụ na gị enwebeghị NIN ya nwapụna gị obi ihe filikwe fọm nke NIN mee ihe dị na ya then ihe enwetakwa ya were meziere gị paspọtụ inwetakwa paspọtụ within the period ihe a bụ ihe a gwara akọwara ụfọdụ si ya unu eji etinye flyer anụnwa na bọọdụ ọ dịbeghị nkịta ha kọrọ ekichi anya weta ya a ga-etinye ya ndị nwere ajụjụ ebe ya ajụ dị na flyer anụnwa ihe ị ga-eme dị na flyer anụnwa ma ọ ije na their website ha si New York abịa ya bụ ọ bụrụ nke ihe a ha bụ the whole machine and the booklets were na-abịa ọ ihe a bụ ihe a si ya unu anyị na-aga n'iru God is good all the time. Nke ọzọ bụ ana m akpọpụta Maazị Polyneus Ụfọndụ o si Ụfọndụ ka ọ pụta na-akpọpụtakwa onye bie Stella Ụfọndụ nne pụtara ihe nji akpọpụta ha na-abụ enwere ihe ọzọ kụpụgoro unu ha aka oge m bịara obodo anụnwa gaa mas na St. Jerome mbịa ikwe mmadụ n'aka one anya n'azụ onye Igbo butere ka ikwe n'aka onye ha ekwere n'aka maka gịnị na abụ onye ojii fada nọkwa ebe ahụ na India o yi akwụ naanị ebe onweghị na-abịa anaghị oriri ọ bụ udokwudo anyị pụta ya na-ekperechi anyị mụ na ya na-abụ ọ na-eje akwụkwọ na Loyola a na-eje akwụkwọ na Loyola a na-eme 1993 gịnị eme fada Mike Ume echie onye ojii onye Igbo aka na-emekwa arụ one nọ 90 or 91 anyị ka ike ọcha eme gịnị echie onye ojii onye Igbo Adekwuru St. Jerome ije ebe ahụ ọ bụrụ na ndebe anyị anọghị ya ịma na ihe emebiri aka na-emekwa Omakụ echie onye ojii
onye Igbo in this archdiocese. And in this archdiocese, Cambodia, wherever, it's also onye ojii bụ onye amụgoro ebe a jiri fada ebe a. Ọnwụgo. I'm sorry for taking your time. Fada biko gbaghara m. Ọ gịnị mezie? Ekpere anyị bụ ka ụmụ anyị ka anyị nwee vocation n'ime ha ka ha chibe mana sista mana ụkọchukwu mana this our parish Maazị Ụfọndụ na nwunye ya eri ara ịtọ gara aga nke a bụ ara ịnọ ka ha na-akwado to be a deacon of the Catholic Church. Eri oge anyị adafụ ha maka ihe dị na eri ka ara ise ihe nna ya ụnụ bụ onye ọ na-abanye chaplet na mmiri na nke fọrọ afọ banye ara ọzọ mgbe ya bụ ka echie Maazị Ụfọndụ Deacon of the Catholic Church. Wee na-ekelekwa nwunye ya maka biti na ọbụla oje na ọbụla nwunye ya akwadoro ihe ịma na ọma aga n'ihu so nwunye ya si eje ihe niile mee ka esi ọ na ọ na-akwado ihe soro ya na-alụ ọrụ ndị dịkwa etu anụnwa ọ bụrụ ọsọ Maazị Ụfọndụ oghere dịara ha o nwere ichebe mgbe ya ejighị agafere so ọ dị open to everyone, everybody. Daalụ ka akụkwara Kita ana m ekele ndị ụkọchukwu ndị kaala anyị ụka ana m ekele ọgbapụcha ọya anatakwa nye nyikwu ụwa ọgbagharịsịa Fada Pascal Amaba ekwuru na ọgbagharịsịa anyị na ya nọbụ ebe a Clarentian from Uruala ọnọcha ndị otu ya were sekwa ya mba were kwere ya gaba Chicago gosi Chicago ọdụ nke Louisiana amasị n'obe ọ lara ebe ahụ si ebe ahụ laa Atlanta mmụọ aha na-achị ya were jụrụkwa ya kwanata ya Los Angeles anyị ewe kenezie onye isi ụka anyị tata unu ga-ebe ya ntị ma na ya ya nara mana ọ na-ele klọkụ anya dị every minute anyị na-ekele ụkọchukwu masị irizu mbata ekelekwara anyị onye isi anyị Fada Umeobi otu dị ihe so ya ọ ga-asị ka Fada jupụtara ikpeazụ ka ihe ọ chọrọ ikwu ya anyị chọrọ ikwubi iso wee tinye ọnụ anyị kelee Chineke maka ụfọdụ na-aga ije maka ya ma ọ bụ echi ndị ike ka anyị tinye n'ekpere maka ya ma ọ bụ njem nke ọzọ bụkwa dịka anyị si ekwu ebe oge niile we want a new Nigeria anyị chọrọ a new Nigeria ka ihe gbanwee so ya ka anyị na ndị paspọtụ ji wee na-ekwu anyị na-asị ha na ọ bụ ha na nke gburugburu ụdị a na-emecha otu aka tupu ebute paspọtụ na anyị achọghị ya ibe ebe a na ha jiri ebe ọzọ but eventually ha sị na na-enwere ndị ọfụ bịanụ ndị ọfụ so ndị ya nwa bụ agụụ ime ihe ọfụma na-agụ maka be anyị I say okay let's try na asị na sin is what believing so promises niile ha na-eme ka anyị fụkọ ya anyway so nke a bụkwa ihe ọzọ so we are working on that one and nke ọzọ bụzi maka Together in Mission anyị na-ekwu maka ya tata bụ ihe a kpọrọ Together in Mission follow up Sunday na Archdiocese ndị ọchasị ejipụta anyị envelope so ka anyị jisi ike welu zata afọ anyị ọ bụrụ na ị natago envelope mechiri tọrọ tinye na basket ọ bụkwa na iwetaba Together in Mission biko envelope dị n'azụ ụlọ ụka
ma ọ gbakwuo ndị ọcha ma ọ fụ maka ebologo ọbụla daalụ na wede kele fada amaba mepụtara anyị ọ nwegozi akọ bụla a ga-eme ya install fada gaa kelele ndị ụka ka ịgwa anyị maka instruction a ga-eme a ga-eme ya install as pastor na parish ya otu dịrị Jesu biko asị ka bịa kelee ụlọ 14-15 years ago I was here transition from St. Cecilia to here I was here anọ m ya si na downtown Placida so kamgbe Ọgọst ka bịakwara around but otu ihe siri dịrị mụ m ike pụta bịa kelee ụlọ ọ na-agụ m agụ ịbịa bịa nọnyere ụlọ asị m bịa ka bịa na ọ na-azụ ụlọ ga-azụ ezo ọ dị nọ n'ụlọ na ma alawasị mba ọ ga-adị maka mbịakwa nọ n'ihu ebe a kelekwuru so asọ m nọ jisiri ike a gacha m ebe niile eji ndị Los Angeles Igbo Catholic community were na amatụ mana San Antonio mana Atlanta nwa dị charge dị Atlanta for almost 6-7 years unu nwa esi m unu nwa mụta ihe mere ebe dị nke m nọ so jisiri ike we don't know the value of what we have. Unu nwa bụ light ihe gbasara Igbo Catholic community na-eleghị anya unu amaghị. Thank you, Mr. Tony Kewodo, for always being a beacon of hope. Everyone in the meeting, you are not forgotten because of here Los Angeles, Igbo Catholic community. So you said it's a beacon. Unu nwa bụ Spanish welcome to Tezi Book National. Unu nwa bụ beacon of hope, an example to follow. Ya bụ jisiri ike. Ọ dịghị ofere. Ịchịkọta ndị Igbo n'ahịa dị ofere. So Father, we don't need a Father, no? After there is growth, enwere ọganihu tanto maka ndị kwaya. So biko n'ihe ọbụla onye na-eme iji mee ka chọọchị akwụrụsi ike eme ya maka ọ dịghị mgbe izu ezo na archdiocese anọ n'ime ya. So ya bụ isi ike. If we don't say here we are, nobody will say there you are. Oh my God, if you know by now, one more, who takes our part, can really, they will not lose their trust in all of us. No, I don't know, maybe Valley, St. Gabriel's Valley. Don't the book Macandoji and Dodger, you like the Mungaboji and Webaha, no? My new church, when my team, so I can maybe install as a pastor na March 1st, with 2 weeks' time. Saturday evening, 5:30 p.m. Hearing the prayers and prayers to represent you very well. About when I know such a Jesus Christ,